Gọọmenti o nwere na-esi gọọmenti ngọ tata ọfọ ngọrụ n'ụtụtụ a n'isi akwa ọkụkọ tiwara akị nke ọba nwesị bụ mmụọ m ọnụ bụ mmụọ na-enyere ogbenye aka. Okwu m na-ekwu tata wee sị nso ọ bụrụ na nna akwa ọkụkọ tiwara akị na aka ya dị ọcha, ụnụ ya ebini jenyere ya aka. Okwu m na-ekwu tata, ikpe ọbụla a na-ekpe ka ejiri eziokwu kpee. Nwesị gị bụ mmụọ na-efe ọgụ a bụ chiwe ogbenye, ọgụ amasị ihe niile, ihe anyị bụbụ mmadụ. Mana asị gị binie tata jee nọnyere nwa amadi a na court. Ikpe ọbụla a na-ekpe ebe a nke ejiri eziokwu kpee ya, and ọ ya anata. Nwekwubi okwu tata wesị mmụọ na-efe gị jee metụ ndị ya bụ ikpe aka n'obi ka ejiri eziokwu wee kpee ya, maka na ihe anyị na-achọ bụ ihe udo, ihe anyị eme ka udo dị. Dibịa ya adị ndụ, fada ya adị ndụ, pastọ ya adị ndụ. Okwu m kwuru n'ala Igbo tata, e nwere ọtụtụ ndị mmadụ ọ bụ dibịa na-enyere aka, ọ bụ dibịa na-enyere aka n'ụwa. Dibịa ayala echi. Asị m unu biko, mmụọ niile njide ebube na Eziagụ n'Enugu steeti, unu ji enyere akwa ọkụkọ tiwara akị onye ọba ihe na-emere ndị ọba ihe na ihe ọba na-emere ihe. Asị m unu kunie n'ụtụtụ a, ajịrị chụọ ya adịrọ n'izi na ihe a na-agwa gị ime onye ahụ, unu ya ebini. Ọ nwatakịrị ka ọ bụ. Ekwuru m okwu sị ọ bụgodị na nwatakịrị eme ihe na-adịrọ mma, na nna ya were aka nri tie ihe, were aka ekpe ọ kpuchite ya azụ. O nweghị onye karịrị mistake n'ụwa a. Asị m unu biko nụ, ndị ogbe ọgụ ndị eje ọgụ, unu ya ebini je gbuoro ya ọgụ tata, unu ya eje kwuchitere ya ọnụ ya. Nwekwa aja na ihe na-emere Igbo ihe ka unu binie, ndị mmụọ anyị na-efe ka unu binie je kwuchitere nwa amadi ọnụ ya. Nke bụ eziokwu ka anyị chọrọ. Nwa bụ eze fere one of Eziagụ dị against mmadụ imewe ihe na-ekwesịrị omume, mana anyị matara na sometimes na ilo na-adị n'ụwa, na ilo na-asị na-adị. Onye aka ya dị ọcha dị egbukwu ya n'ike. Ma mbinienụ jenu kwuori ya ọnụ ya, jenu nyere ya aka. Ọ bụrụ na ọfọ omenala Igbo adịrọ, ị ma na ya na-eme nwere isi n'ụwa. Ọfọ dị ihe niile na nna ọfọ na ogu. Asị m unu biko, eziokwu ka m chọrọ ka ejiri kpee ya. Eje na-enyere nwoke aka, na-enyere nwaanyị aka, ndị ji eziokwu eje n'ụwa, unu ya ebini jewe ebe ọbụla ọ nọkwa, jee rescue ya tata, jee rescue ya tomorrow, jee rescue ya ka o si na nga pụta, jee nete ndị bi ya anya, fụkwanụ ndị obodo ya. Ike je na-emere ndị ọba ihe, biko binienụ aja na Enugu steeti, biko binienụ. A sị anụ ọbụla mgbe a na-anwụrụ ya, anyị ejiga nna gịnị mere a sị na omenala Igbo ayara adịzi, omenala ya adịrịrị, maka na ọ na-aja ana ka anyị zọndere okwu tata. Ka m kpere ekpere n'isi akwa ọkụkọ tiwara akị onye ọba, a sị gị na udo ya adị na ndụ gị, ị ya anata. A sị na nga abụla ọnwụ, ọ taa ka ọ dị njọ, ọ na-adị mma, ị ya anata n'udo na-enweghị nsogbu ọbụla. Onye ikpe mkpegharị ya abịakwute tata bịa kpegharịrị gị ikpe gị. Anyị mata na Chukwu dị, anyị mata na aja niile. A sị m unu biko, na unu bụ ndị ikpe mkpegharị, unu binie jee rescue nwa amadi a, maka na o nwere ụlọ ọ na-abakwa n'ala Igbo. Ekwukwere m okwu, onye mere ihe ji di ya, onye na-eme ihe na ihe adịghị ya ihe mekwana onye na-emere ihe. Ekwukwa m ya n'ụtụtụ a, mmụọ m biko binienụ, ikenga ejide ebube binie, ome ka afụrụ n'anya binienụ, nchi egogonụ, bịanụ, jebenụ, jebenụ ikpe ndị obibi okwu, jenụ bie n'okwu, biko nụ. Anyị ka jike nwa amadi ori, maka na a sị na eburu ọsọ ori ọzọ dịka okwu nkịka ebu. Biko binienụ, mmụọ m biko binienụ, jenụ menụ kunu seme nye na-emere ndị Igbo ihe. Binienụ n'ụtụtụ a tata. Mụnwa bụ eze Fero kwuchere okwu wee sị akwa na ihe anata, ihe eji ndụ wee nata, ihe eji aṅụrị wee nata, ihe eji udo wee nata, and ihe eji ebube wee nata. Ebube gị ga-akarị. Ndụ gị ga-adụ n'elu ndụ. Ma ndị na-ekpe gị ikpe, ndụ ha ga-adị. Ọgwa na mmejọ dụrọ mgbaghara ama ndụ. Ike nke mbinye nọ, ike nke mbinye nọ. Biko, ọnwa onye na-anaghị eme n'ụwa. Nwa nwoke dị ndụ, nwaanyị dị ndụ, na-aṅụ mmiri, na-agba anwụ, na-anaghị emejọ. Etinye nwata ihe wute aka nri, siwara aka ekpe kpuchite ya azụ. A na-enye mmadụ advice na ọkwara nke onye na-adị emetete. Mana ihe nsoro, biko, dododonu ndị aka ha dịkwa n'okwu a. Achụgbu na obi unu dajọnụ ka e mee ya n'udo, mee ya n'udo na ọgwụ, ka e were eziokwu mee ya. Mmadụ ahụkwana ihe dị ọcha sị na ọ na-acha ojii. Mmadụ ahụkwana ihe dị ojii asị na ọ chawa ọcha. Eziokwu ka mmadụ gwa. Biko nụ, ejiri eziokwu kpee ya, ọ ya dụrụ unu na mma. Ejiri eziokwu kwuo okwu a, ọ ya dụrụ unu na mma. Ejiri eziokwu kwuo okwu a, ejiri eziokwu kpee ikpe a, asị m na ezinụlọ unu ga-adị mma, aṅụrị ga-adị n'ezinụlọ unu. Tata ejikwa m nzu wee sị ihe na-emere ndị Igbo ihe. Unu bịa jewe njem, jee nọ ya na akwa ọkụkọ tiwara akị nke ọma tata. Biko nụ, tata, biko nụ, jee nọ ya ya, ka ejiri eziokwu, ka ejiri eziokwu, ka ejiri udo, ka ejiri ịhụnanya. Ihe ahịa mmiri abịakwana, ihe ahịa mmiri abịakwana, ihe ahịa mmiri abịakwana, ihe ahịa mmiri abịakwana. Ya bụkwara ihe ọchị eze bịa, ya bụkwara ihe aṅụrị na amụ bụ ihe anyị fụrụ tata. Biko, na-ere ụzọ mmụọ na-emere Igbo ihe, mmụọ na-emere Anambra ihe, mmụọ na-emere Enugu ihe, mmụọ na-emere Igbo bụ Igbo ihe. Biko, na-ene ọjị. Asị m unu, biko, wee na ọjị a were grant ya ihe m kwuru tata. Ọfọ niile m gọrọ, ekpere niile m kpere, ya nakwana n'iyi, ya bụkwana nkịtị na abụ. Biko nụ, binienụ, gaa na nye nwanne anyị aka tata. Anyị kwuru ya ka ọ dị.